Ndị Igbo na-esonye anyị na BBC News ebe anyị nọpụta bụ ebe a na-akpọ Colliery Quarters nke dị na Oka nke Enugu. Adịkwa iti na-ahụ na ihe onyonyo anyị gosiri na isiokwu anyị dere gwara ụlọ ndị mmadụ gbaa ma ihe ha ji biri ụlọ na ụgwọ ihe niile dị iche iche ha ji bịa nso ihe niile dị iche iche ha ji mebiri ụlọ anyị wesị ka anyị nwekena na Kokamp n'agbanyeghị na chi na-ejizi eji ka anyị ọnụ mmiri okwu ndị mmadụ ndị ya bụ ihe metụtara maka ile anyị hụ na akwa n'ọnụma juru ebe a niile maka obi adịghị ndị mmadụ mma n'ihe ha zuru efu ka anyị jụọ ofu onye maọbụ ịbụa n'ime ha ajụjụ ka ha gwa anyị mgbe ọkụ a malitere na ihe mere o ji wee malite ọ na BBC News Igbo kwuru na-ekiri anyị nọ na Colliery Quarters dị na Kokamp Enugu ebe ọkụ kpara mkpamkpa tata aha mba Ebere Ekọkpara so isi anyị ke www.bbc.com/Igbo etozokwa na Facebook na Instagram anyị ka anyị gaa n'ihu. Onye nga onye abụ Mama, the cake. Ọ ga-abiko ka njọ ọ ga-ajụjụ o maka na akwanụ ndị mmadụ ga-akọwa ka ihe a si wee mee. Bidogodi ime ihe a onne. Ọga ndewo. Ndị Igbo na-ekiri gị ugbu a gwa anyị afa gị. Na-ekwusi okwu ike ọga. Brother Peter Anthony. Brother Peter Anthony. Ọ dị mma gwa kena anyị kedu oge ọkụ a ji wee bido gbaba? N'oge ụtụtụ ka ọkụ a bido ihe dị ka ebe 10. Ihe dị ka ebe 10 ka o ji wee bido. Ihe dị ka ebe 10 ka o ji bido. Kedu ihe ọ dị ka onye kpatara ọkụ a ji wee gbaba? Mụ na onwe m nọ n'ime ụlọ wee na-anụ ketekete so mmapụta ilo wee n'anya n'ezie ya n'ilu n'azụ ụlọ m ebe a wee fụ na ọkụ na-enwu amasị gị nzatịrị na ọhịa bụ ihe bidoro ma ọhịa bụ ihe bidoro ya ịma meziri bụ mgbaba n'ụlọ m wee wepụtasịwe ihe ndị nke doro ụlọ wee wepụtasịwe ihe ndị nke doro ụlọ na-adịkwa ya n'ilo then anyị etikwa mkpu ndị mmadụ a na-abịa ọkụ a wee na-ana n'elu eriri ndị mmadụ ihe niile mmanụ mbupụtagoro ilo sef ọkụ nọkwara ilo ahụ wee gbarịa ha ncha niile ka nwere na ọkpụkpụ ihe mmanụ nwe wepụtara na be ọ dịghị onye nwe ụlọ Igbo bụ Igbo na-anụgo n'ọnya bụ ka ọkụ a si wee gba ka anyị chọkwa onye ọzọ n'oge ọkụ ahụ bidoro ka ọ kọrọ anyị ka anya bụ ọkụ si wee malite wee gbaba unu n'anya ugbu a ịhụ na ụlọ ndị mmadụ niile gbachasịrị agbachasị ebe a bụ ebe a na-akpọ Colliery Quarters dị na Kokamp Enugu o nwere onye anyị na ya nọ ugbu a ga-akọwatụrụ anyị nwantịntị ka anya bụ ihe siri wee mee. Thank you very much. Gwa anyị afa gị na Afọ m Samuel Kalum. Kedu ebe anyị nọ ihe a? Ebe anyị nọ kịta Colliery Quarters. Na Kokamp Enugu. Yes, in Kokamp Enugu. Gwa anyị ka ọkụ a si bido. Okay, thank you very much. Anọ m ebe na-arụ ọrụ mgbe ọkụ a bido. Ozugbo na-erute n'afọ ọkụ a na-enwu n'ukwu mango. Ibe this girl na ebe a. Ibe ọkụ nọ bido. Kedu ihe na-eme n'ukwu mango ahụ ebe ahụ? Ebe a ibe otinye gas, ibe ọkụ nọ light up. Mgbe aba na room m. Ka ọ wụrụ ọkụ abago na room m. Atụ ihe niile room m nwe ntụrụ ọbụla mi cover n'ime room m. Ekuta m bido ọkụ bido after 10 to 11. Nke yes. Time ọkụ ji bido onwe ntụrụ ọbụla cover anyị go ebi m 2 rooms onwe ntụrụ ọbụla cover na room m. Samuel Kalum from Neighborhood Watch Enugu Urban 1.
Igbo onye ebe. Abia State. Ya ihe na-akọta ugbu a bụ na enwezi ihe ị nwere. Yes, onwe ntị ọbụla nwụọ for it. Mgbe ọkụ a na-agba, kedu ka ndị fire service si gbatara unu? Before service abịa, youth niile n'ebe ahụ ọkụ a before fire service abịa. Ahụ ọkụ ọfụma. Onye na-enwe m nso kịta ma junior brother. Ọkụ onwe ntị ọbụla ọ gara ụka, onwe ntị ọbụla pik na ebe ya. Le room ya. Ebe m 2 rooms, nwa bi 1 room. Onwe ntị ọbụla pik. Otu ọ dị kịta ka ọ dị. Mụ ivu akwa mekanik m before kwa bịa ebido. Ọ mmadụ nye m akwa kịta nyiri kịta. Dịka ihe a metụtara ọtụtụ ezinụlọ. Kedu ihe unu na-agwa gọọmenti na-ekiri unu ugbu a? Ihe anyị niile kịta gọọmenti ire anyị aka for it. Ọkụ agbara tata. Unu ekpokọkwara onwe unu ọnụ ndị ọkụ a metụtara dịka association ma ọ bụ? Yes, anyị na-ekpokọ onwe ya ọnụ for 9 n'abalị a ka ọ dịrị anyị chalile mma. Ndewo. Thank you. Onwe onye ọzọ chi ikwu onye ọkụ a ọ ga tinye ọnụ n'okwu. Ọ ga ndewo. Ndewo. Ka anyị mata afa gị. Afa m bụ Mr. Polycarp Iro. Mr. Polycarp, ọkụ o metụta gị? Ọkụ a metụtara m. Ọ gbara the whole bacha niile dị na be. Ọ gbara shop nwunye m. Ọ gbara m ego niile anyị dosere n'ebe a. Nwezi m ma ihe mụ na ụmụaka m ji eji ihe na. Ute a ka m nọ na nkịtị na. Ọkụ agbago na be m 2015 mgbe iwu batara ọfụ ebe a. Nwoke enyere m aka nwee etufu ọkụ agbabugo na 2015 oge bụ iwu batara ọfụ ebe. Anọcha m manejigide onwe m mụ na ndị be nwe nọrọ ebe. Lukwe na 2021 ọkụ a continue kwa again. Amaghọ m 22 anọ. Oge ọkụ a na-agba ka ndị fire service si bịa gbanye ọkụ. Ndị fire service bịakwara. Mana ana m ekene ndị bi na kwọtasị a. Anyị nwere youth n'ebe a. Ọhawa bụ na ọkụ a abatacha ha the main building mana ihe niile dị ebe a ma shop nwunye m ma friji niile dị ebe a ma ego niile dị na ọ gbapịa ha niile. Ọ dị mma ihe ga-eme bụ na anyị ga-echigha azụ n'ụtụtụ ka anyị nwee ike setịa ọfụma maka ị na-anya ịhụ na chi ejiela ugbu a m ga-anara gị nọmba na nke ọzọ ahụ kwuru okwu mbịa echi ka anyị mekwa vidiyo ahụ ọfụma ka ọ live ka anyị na-eme ya. Ọ dị mma n'ụtụtụ ka ndị mmadụ hụ ya ọfụma. Igbo bụ Igbo unu na-ahụ ya ugbu a na-egosi unu na ụlọ ndị mmadụ gbachara ọkụ. Chejeela anyị ga-eme ya ọzọ echi. Ngwa cheka njụọ ya. Chere ka ndị ngwa chere mmechazi anya ịma na anyị ga-anachite azụ n'ụtụtụ. Ma onye ọsọ anyị na-anọkwa ebe a bụ otu nwaanyị ihe ya niile gbakwara ọkụ ka ọ gwata anyị okwu tupu anyị apịachie ya mana unu na anyụ na-ahụ na chi ejiela. Na jidere m ya igwe okwu a. Madam ndewo. Gịnị dị mma? Ka anyị mata afa gị o. Abụ m Colliery Okoye. Igbo onye ebe? Ọgwụ. Na-ekwusi okwu ike na ọ bụ onye ọgwụ. Kedu ka ọkụ a si wee metụta gị? Anyị nọ na-azacha ihe n'ihu be m. Ihe anyị hụ ka ọkụ si n'ukwu mangoro a wee bịa and ahụ adịghị dị ma ọ tọgbọrọ n'ụlọ. Ejisizi ike papụta ya n'ezi. Anyị atụtụtara ma pin ebulite mgbachara ọkụ. Ihe niile dị n'ụlọ gbara ọkụ. Ma si pasị nkịtị agbawota ka ndebe ọwụchi ihe a nji ka m nweziri kịta. Kedu ayọ ị na-ayọ ka enyere gị aka? Kedu ayọ ị na-ayọ? Ayọ nna ayọ bụ ka enye nnu m aka ka m wee nwetakwa n'ụlọ ebe m ga-ebi na ngwongwo ihe niile eji ebi n'ụlọ nwezi nke m nwe. Akwa m niile gbara ọkụ agbazigba ọtọ. Ọ dị mma unu anụghị ya na ya bụ nwaanyị si na ihe niile nọ n'ụlọ ya gbara ọkụ ma di ya bụ onye nke ahụ na-aya n'ọzọ amara Chineke ka ha ji wee bupute ya iro. Otu onye n'ime ndị ọkụ agbara na Colliery Avenue metụtara dịka nsi bụ na anyị ga-anachite azụ n'ụtụtụ mgbe unu ga na-ahụ ihe ọfụma wee gosi unu mabanya bụ ọkụ kpara na Enugu tata. Ọ na BBC News Igbo ka unu na-ekiri anyị ugbu a. Ndewo.